osisi bụ olu m iyi na mezu ha ibu oyi ahụ oje ebe dibịa si agụ gwọọrụ m ndawuyi agụcha ya okido n'ukwu ọnwa eyi onye egbu a na-akpọ ndawuyi ndị dibịa na-agwụ ya n'oge gboo ewu abịazi ya ka enwe ya ụmụnna sị ya ka ije wụgharị iyi ịwara ya yipụ wee fere niile kpamkpam achịghị ọgọdị malụ n'ukwu wee je ṅụọ iyi ka o doo ha anya na onwere ihe ikedo n'ukwu gị chaa ọbụbụ wee jee ka ọchịchọ aka ịchọrọ aka iwugharị ebe aka elu ụlọ dị ka ọwụwa ya chọrọ aka ọgba ya ọchịchọ ya aka na-abụ ọgba ya ọzọ nwanne m ị na-aṅụ iyi na ị na-akọ nsị nkwa n'iyi ahụ iyi nkwa ya oge egbukwa ya maka ọ bụgodo na ihe akọ nsị dị gị n'arụ ya bụ na ịnụ asị